Yeah. Watch her. Pack him off my dealership money got just walk like this. This is pure wickedness. Pure wickedness. But the man on the river said, ever can do Budoga achọzi because I affect you. Dealership. If you go on and Konyo Buda cables or video ways here. Neighbor, well, neighbor. But him for the shop. Look at. Look at. Dealership, nobody moto. Look at. Back and now. And I Julius. Don't not keep it again. You can't have no motor by park really safe. And my son and my purpose, boo. Well, I can not call and do park. No, yeah, but dealership. Oh. Like, you have millions of rands. Hello? Hey. Hello? Wow. Udo? Hey. Udadro. Hey. I'm not in the shop. Yeah. Mba. Wala. Eh? Asa, okay. My mechi asa. Obibekwe. Nne m obibekwe. But Julius gwara agwụ. Julius and make I think 200. And make it yourself. Moto ndị mmadụ agbara ọkụ karị 200. Gịnị 200? Chere ndị anụ apọnt chara shops ha ga-agba ọkụ. Ma nke ndị si I can point to shop. Yeah. Where pass. I'm going to know about it. But onwe oke ha ga-afụ Canada, onwe ha ga-ahụ na dị. Unless ma ibuchere ọkụ. Yeah. Ka fresh up ka. Nwanyị nke a na-eme interview ka mmanụ ihe ọ na-akọ. Gịnị ka onye a na-ekwu eri? Ọ pụta n'abalị ya kwuo. Onye ọ na-ọrịa ka na. What is happening in this country? Nsọtụ obodo anụ ifuru na onye ọbụla ma ihe n'obodo a na gbakọọ onwe ọnụ because ya mere na ihe ifuru na-emeche ndị mmadụ ya ga-emegodo obodo affect go. Achịzi ga-aje Alexandra. Amukuda Alexandra? Na achị na ị ga Alexandra. Chere ihe anụ ndị anwa na-ebueri moto up and down. Ihe aba track ka ndị na-eme ndị mmadụ. Ndị ala. Ihe dịka shop nwaanyị. Ihe ebe a nwaanyị Yoruba na-ere nri. Ebupụtachara ayọ na. Ndị mmadụ ebighọ na ya adịghị. Somebody can I'm a brutal going in yourself. Everything. Any alignment. Came and have an hotel. This man by a Mwero club here. The good shop and Gosan. You could. I'm going to have also on the bank. Oh, for a nice shop, Ghana, target. For a nice shop. No, wait, first. Imakwe ese ihe onye na-esete n'ebe ihe mere na n'ebe gbara ọkụ na ebe ndị mmadụ petitif No, we forget him. In our government crime. Then I left and right. In our government talk without in support of all these things. How can I help her? Yeah. Ọrụ na ị ga-atọ. No na ị ga-atọ nwanne. Ka ị rire n'ọrụ ka break. Na nnekwa ya ka ha festa akakwa hia. Ofere ka bụ ya. Ị ga-atọ. Don't know no girl.
ikubuonu ha na iweru modo ta eri ahụ enu na nnekwe modo to ndị polisi nọkwa ebe ofu mgbere a single police anọ ọhịa ndị polisi wanụ